Igbo mụrụ nze mụọ ọzọ, Igbo bụ Igbo, Igbo ndị ọma asị m ka onye chiri ya zelo. Afọ m wụ Nnaemeka Ilelu na chi aka Riwakụ. Ebe anyị nọ tata bụ na Iyi bụ nnukwu obodo enwere na Enugu steeti. Iyi bụ obodo na-achị udo. Iyi bụ obodo nwere mmadụ n'Enugu steeti. Iyi bụ obodo na-emesi ife ike. Anyị si ka ebe nọnyere ha maka emume fa na-eme tata bụ emume aja ani Iyi. Aja ani bụ emume eji wee mara ndị Iyi, maka na ibe na ala Igbo obodo ọbụla nwere emume eji wee mara fa. Iji wee maa atụ, ibe n'Ọka eji ime Ọka wee mara ndị Ọka. Ibe na Arọ ndị Izọgụ eji Ikeji wee mara ndị Arọ ndị Izọgụ. N'otu aka ahụ ka eji aja ani Iyi wee mara ndị Iyi, maka na Igbo si na ọdịbendị ga-adị. N'ọkwanụ nkụ dị na mba na-enyere mba nni. Ekene m unu. Dịka anyị ga-aga n'iru, dịka anyị na-aga n'iru, ọ ga-amasịkwana anyị ka anyị jụta ajụjụ gbasatara ife a na-eme n'ụbọchị tata. Ka anyị mara ntọala ya bụ aja ani Iyi, maka omenala ọbụla a na-eme na ala Igbo nwere ntọala. Biko echezọkwana ka ị na-esonye anyị na YouTube. Jee binyere anyị aka n'ebe dị subscribe nakwa ebe esere mgbịrịmgba ka ị wee na-enweta ozi mgbe ọbụla anyị tinyere ihe onyonyo nke ọfụ. Anyị nọkwa na Facebook nakwa na Instagram Ikoro TV Network. Kabara ka ị na-esonye anyị maka nkụzi gbasara omenala na ọdịnala Igbo. Maka na Igbo amaka, mụnwa na-ekwu okwu na-asị na ụwa m nwa asaa na m ga-abụ onye Igbo, maka na Igbo dị mma, omenala Igbo amaka. Ekene m unu, daalụ. Aja ali mi le so mi re ku nwe mi na le meta wo ko mo li le nduli dugbo mo to la wari ti ayin no be ha abajo wari di le ko ti ga o la wari to ji ngbe bo ata ku amajama ha madu ke jama ho mu mo dugbo lebe o ke mo ndule lu ngelo wa ha mo ke mo njege da kwa le pe lo ji kala kala mpanya ta na libe ajimu ebe iwu anyị ndoka tata ipa anyị n'ụlọ ọbụla na agboro na anyị anyịrị nje aja n'ihi nke ahụ anyịrị ndị ihe ọma ndị ihe akụ akụrụ ihe enwe uwe na-agọkwa wee na-ekwu na onye ahụtara ahụhụ ya echi onye ahụtara amụta ibie aja n'ihi nke ahụ alaghị anyị ahụ kama ọ na-abụrụ anyị ihe ọma ọhịa wee laghachi Chineke ọdọla ndụli da-agọjie nwoke da-agọjie nwaanyị nnọkọ ata. Nwanne anyị nwoke, biko gwa anyị afa gị. Afa m bụ Amaechi Madeke, onye Agbalidi. Oke, anyị nwa bụ ndị Ikoro TV Network si ka anyị jụọ gị kedu ihe ndị Iyi na-eme tata. Anyị na-eme mmemme dịka ọdịnala Iyi si wee dị. Anyị na-eri aja ani Iyi taa. Anyị na-eri ya n'ogbe n'ogbe. Ndị a rie, ndị erie. Onye a gara aga bụ Iyi niile eriri. Nwanne ya ahụ gara aga bụ Iyi niile eriri. Onye a gara aga ụmụ omena Elugwu riri. Taa agbara iji na Amankwọ na-eri. A na-eri na agbara iji na-erikwe na Amankwọ taa. Nigeria Limited in Oroso. Ile egosi nwata nwere akume na-arụrụ anyị aka maka nwere akume wee ofu ihe. Integration Nigeria Limited Estim Ibe Sosi Ike gburugburu ọgba ndị Iyi ji eme ọnụ na Lagos, Columbus Ojayi International, MD Flasevin Iyi, Magic Man ayaka
biko nna anyị gwa anyị afa gị. Aha m bụ Nze Okechukwu Jonathan Ebubechukwu. Ihe ji eme aja n'iyi, kedu ife kpatara fa ji eme emume aja n'iyi? Ihe anyị ji eme emume aja n'iyi bụ a na-eme ya ofu ugboro n'ahọ. Ọ bụ mgbe ndị inyi ji ejekọta awụkọta onwe ha, ya bụ egosikara ịhụnanya, udo na ọṅụ dị iche iche. Ihe ndị be anyị na-eme n'aja ala inyi, anyị nwere ihe anyị ga na-eji na-ahụkọrịta ndị be anyị. Anyị jikwa na-eme ọtụtụ ihe dị iche iche. Anyị ji na-enwe ihe mmepe na iweta ego mere obodo ihe nye ọtụtụ ndị mmadụ, gosi na anyị akpatagwo ndị kpatara. Ndị nọ n'ụlọ na-egosikwa site na ichi mmọnwụ na ime ihe dị iche iche na ịgabe ndị nwere ego a na-enwe ọṅụ. Afọ m bụ Maazị Kensini Chukwuekezie aka Olowu Igbo from Agbaridi. Ihe mere m ji wee sonye emi abụrat na mụ na onwe m bụ Olowu Igbo. I believe in tradition. Maka na ihe dị n'omenala ọ bụ ihe na-amasị m. Andị ihe ndị nna nna anyị mmegabụ abịa na Agbaridi anyị nọ n'ime ya. Ọ ndị be anyị bụ ndị bụ aka ji ọfọ Agbaridi. And ewepụtakwa n'ime ya, mụ na onwe m wee nọkwara n'ime ya wee na-emekwa ya wee mere ime ahụ. Ihe gbasara omenala ọ na-adị m mma. Aja n'iyi onye ahụ mmụọ jikọtara inyi niile, and n'ọnya amụtara mmụọ niile dị n'inyi niile. Nye amụtara ha kesee. So mmụọ ahụ na imejọrọ na ndị bewu imejọ ya na beni ọ na-anaghị na aja n'iyi. Ya na aja n'iyi bụ arụsị niile dị na inyi. Ọ aja. Afa m bụ Christian Ọnabụeke, mana ebe eji ọma m mba a na-abara agụ. Aka o ruoro Agbariji ime emume eji ọma ndị inyi a na-akpa aja n'iyi. Afa m bụ Honorable Ude Sunday Ugochukwu Sonny Odogwu aka Ọmụnwa bụ Chief Nnanyelugo one na Agbariji iyi. Ihe abụọ Agbariji iyi na-ese. Ndị iyi na-eme aja n'iyi tata. Onye ka iji wee fụ mmọnwụ a na-agba ebe a niile tata. Otu anyị si eme ụmụaka aba na-abịasị. Ụmụaka aba dị iche iche na-abịasị. Dịka onye nke anọ m n'aka nri kịta, ọ be m ka ọ gbara nwa aba. Ọ na-abịa every year. Nwanne anyị nwoke, anyị nwa bụ ndị Ikoro TV Network na-ekene gị. Biko gwa anyị afa gị. Ekele m unu wee na-asị nke onye tie eze. Afọ m bụ Eze bụ Igwe Edo n'ụmụ Egesi Agbariji. Maka na onye ọbụla na-edebere aja na nsọ na-edebere Chineke ngwa eke nkere enu. Emume ọhụụ na bụ ndụ n'ime ya tata anyị nọ n'ime ya taa bụ emume aja n'iyi. Anyị na-eme ya once n'arọ, ofu ugboro n'arọ. And ofu ugboro n'arọ a ọ na-adị oke ebube. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekene m unu. Unu n'anya anyị abịagwa na nchịkọ ife emela iji wee bịa ebe a n'ụbọchị tata bụ aja n'iyi. Anyị abịagwa na nchịkọ, unu n'anya unu afụ na ife niile mere ebe a gara n'udo. Ma ndị mmọnwụ ma ndị ogene, ife niile mere gara n'udo maka na iyi bụ obodo na-achọ udo dịka nsikwo na mbụ. Ekene m nwoke kene nwaanyị si na ọ ga-adịrị onye ọbụla na mma. Chetakwa na ị ka na-ekiri Ikoro TV Network. Gbaa mbọ ka ị na-esonye anyị na YouTube, Facebook na Instagram maka mmụta omenala na ọdịnala Igbo dịgasị iche iche. Ekene m chetakwa na aka mbụ nwanne unu nwoke bụ Nnaemeka Ilelu-na-chi. Mana o nwere afọ ya bụ ịtụọ mụ akpa m nganga. O nwere afọ ya bụ ịtụọ mụ abụọ nga ego. Ịtụọ m riwe akụ abụọ nga ego. Ịtụọ m riwe akụ akpa m nganga. Ekenekwe m unu. Daalụnụ. Igbo niile a na-asị unu ka onye ọbụla na-ekiri Ikoro TV Network. Maka na ebe a ka omenala Igbo bidoro wee kwụsị. Maka a na-egosi omenala Igbo kpọmkwem adị akụ nke ha mmiri. Ihe ọbụla ịfụrụ n'Ikoro TV Network etu a ka o si dị omenala Igbo personified. Anyị na-asị ka onye ọbụla isi ka afọ mbọ bụ Sunday Ude, Executive Assistant to the Governor of Enugu State, His Excellency Dr. Lawrence Ugwuanyi gburugburu Enugu State. And anyị nọkwa ihe a na-represent ya wee na-eme ka ihe a na-eme ka ọ na-aga n'iru.